ọnwụ na-egbu nwa nkịta adịkwu ya n'isi nsị. Mana ọgwụ ụkwụ nwa nkịta ahụ n'iru enweghị ike igbu nwa nkịta ahụ. Amara m ebe a kpọrọ gị mana ka ndị ọga aka na ntị na nwa arụrụ na-eji ịkpa nri na mmiri na-ebu n'obi na onwe ike ma ya na-chetakwa n'azụ ọ bụ na osogoro mmiri na mana mmiri na-ezo ekpoghị ido iri nwa ahụhụ ahụ ihe na-ama m aka n'iru ime ahụ nke ahụ pụrụ ime mee ya kịta ka afọ ya anya mee ya. Anu solo ma o ma dia ka. Okay solo ngwana wa mi lo ko janga la ka o ke. Anwa na chukwu okike go onwa. Nwata elu nwara ogodo. Ikuku buli obulu nya na ogodo. Aka na tinke kpazu ka na do gi simni rupuo. Nka a na-akpọ ya ọbịara ọfụrụ eji ya agwọ nsị iwere ya taa si niile dị gị n'arụ apụọ eji ya agwọ nsị Chisom were mgbakọ na agwọ nsị jebe masị gị bike ugbu a jee Nanu. Waliya. Gaba. Gaba. Some has come. No, to Toma. I'm less of bookie. I'm less of never one day walking. One day one. No, I open up a tassy. I tassy, no. No, you only see you need dinner. Hope Missy can be a waggy, not to talk. I'm not going to do it. What the Norman night? What the Norma? Ọ dị nnọọ kama nọọ n'obodo anyị a ọ hụrụ onye na-ekwu ihe dị mma gbasara gị n'obodo a ma nwoke ma nwaanyị nọ n'obodo a onye ọbụla na-ekwu nnọọ ihe gbasara ya maka gị and ihe neba inye aha anya ha ọbụla na-asị na ihe niile na-eme ọ dịrọ mma nna ya sị ka ịgwakene m Nnamdị kwụsị ekwusa ka ya abụ ụzọ ụtụtụ bịa na be m na-ekwu mpụ n'ọnụ na-anyụ ahụ n'ọnụ si na anyị nna anyị mma nkwụsị ya
abụ m nwa nwanne gị nwoke n'ihi nke a abụkwazi m nwa gị n'ihi ya ọ bụ ihe ndịrị dịrị m ịbịa gwa gị na ihe ojii na-eme n'obodo a ọ dịrọ mma kwụsịkene ya nna anyị kwụsị ya ka anyị mara nke anyị so ọ dịrọ mma Nani, mụ abụzi ihe ọjọọ. Wajide ka ngosi. Hai. Ụwa ọzọ. Ịma ka ihe esi edebe ọnụ, ma ka ihe esi agbaba ọnụ ya wee na-agwa mmadụ okwu. Mmadụ otu o si ekwu. Onye na-agwa m ihe bụ ihe ọjọọ. Bịa ka ego rie ọnụ. Nnụnụ fere ofena. Daalụkwanụ! Daalụkwanụ! Nneka! Nneka! Ebe Nneka! Nneka! Nneka biko emela n'ime ha. Nneka! Nneka! Nneka nwa m biko. Nneka! Nneka biko nwa m. Nneka! Nne! Nne nwa! Nneka! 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 Nne! Nne! Nne nwa m. Hey! Nneka biko nụ! Nneka biko nụ! Nne! Nne emela n'ime ife anụ. Hey! Chisobu! N'ogidisi! Nneka! Nneka! Nneka efe mezin! Ọ na-awụnarị m ọ yi isi ọ dị na isi ọ na-awụnarị m Chisom nne ya rụrụ m aka biko rụrụ m aka na nwa m na-awụnarị m Chisom were mgbaakwụkwọ na mụsị jebe masị bibie ugbu a jee onye ife m na-anụ Wale ya. Gaba. Gaba. Nne nwa m nne biko. Nne biko. Nne. Ma dị na apụta kita. Biko ama apụta kita. O Chisom nwa. O Chisom. Hey. Hey. Namu. Okay, get it out. No. Get house. Get one nigga can get ball. What is the man? No. What that one? Mas chama de bom. Ele falar com bom ele. Assim, a chela. Ninguém mais. Amangue. Boy, never, no, Mama. Up one night, so, I'll be there. Come here, come around. So nice. Neka. Hey! Chisom!
Oman lelon. Aya jọrọ nụ njọ ndị ọjọọ. Okote ya nwa m nwoke. Kere ya nwa m nwoke. Okote ka kido nwa m nwoke. Eso buzina mo. Hey! Isi meso buzina. Ka yi na eso bu. Mbe ya eso bu. Kere nwa m nwoke no. Nwa ujiri aka ewu. Eje na nwa m ji aka ewu. Nwa ujiri aka ewu. Okote. Ichoke so nwa. Okote nye m nwa m nye m. Choice so nwa. Okote. Mo ki kwara aka. Eh? Mo ki kwara aka okote. Eh? Hey! Hey! Okote nye m nwa m nwoke. Nye m nwa m ni gburu m. Nka ga amaga ọzọ. Okote nye m nwa m. Bravo. Jide ya. Iya. Jide ni. Hey. Ụwa ọzọ egwu ama ekwe okwu nwoke n'ihu ma ya aka n'ihu ma ya fọkwa ịmụọla dịka mmadụ bụ okote ogburu baba ka ndị anyị kere eke ndị furu efu ndị egwuru egwu ndị si ha bụ ihe so agha ndị nke ahụ na ihe so agha na-ama ọkọta ọla ị na-ama ọkọta ọkọta bụ ịma ọla Budo obele nwa nwaanyị a na-afụ na nlọ mgbe ọbụla n'eziokwu aghọtara m chacha mana mma chọpụtalile onye ọ bụ anyanwụ gị na-eze enu asọrọ anyanwụ sọrọ eze enu ya na-asọ asọ n'ụwa agwụ Eke Orie Afọ Nkwọ ihe amanya mara ihe nji amanya ama nne ya ihe amanya mara ihe eji amanya ama nne ya ee ndị anyị kere eke na ndị anyị gburugburu ndị anyị ji eji na ndị anyị ha
Anya na n'ụbọchị na anọ kwa na-eke kwa n'orie kwa n'afọ kwa na nkwọ kwa kwa n'ogbe gburu na kpụrụ osi ụna Abra. maka ndị anyị kere eke ndị anyị ji eji ndị agha ndị eji eji ndị agha ọdụ n'obi ekwuo n'ọnụ ihe si na-emere m ihe eme m maka na ụlọ na ya ndị na-emere ihe ndị na-emere m ihe amanye amara ihe eji amanye amanye onye kere eke kere eke onye arụdoro arụdo arụdoro ya arụdo onwe onye anyị na-ejide chọọ na mba ọbara iriri ọbara oke rie ọbara ngwere rie ọbara ọchịcha rie ọbara edi rie ọbara na eri ọbara mgbada rie ọbara mmadụ ọbara chaghị ihu ọcha m n'anya ọchaghị n'ihu ọcha m n'anya ọdụ n'obi ekwuo n'ọnụ chisom ọjị ha adịrị na mma ị na-agbaba m n'anya nechaa mụ abụ nna ya agbaba m n'anya Obinna Biko, Florence, gaa ifo. Gaa ifo ịchọ iligo n'okwu a. Ọkwa ifo taa. Ọ bụrụ na o kote egburo m wee gbuo ya. Ife dị ịbụọ ofu ga-eme. Taa ka ọkụkọ ga-agbasa ọbesi n'etiti mụ na okote. Ịmụkwara nwoke abụ kote bụ ajọ mmadụ. Nwoke ịma na ya bụ nwunye. Ọ dị ka nwoke a ga-arapụ gị na ọ bụ na ịkpasu ya iwe. Uchechi biko eje na nụ biko nụ. Ụjọ atụgbu enumo. Atị gị ka onye ụjọ na-atọ. Okote dị njọ ọ dị mma na akpa asị ya ọ gbasara m. Taa ife dị bụ ofu ga-eme. Biko Uchechi biko nụ. Uchechi biko nụ. Uchechi na cheka azụ biko nụ. Sepụrụ na ka ịṅụ mma nwa m. Obinna nwa m tụghe aka anya na n'ụbọchị na nọkwa na-ekekwa n'orie kwa na apụkwa na nkwọ ọkwa akwara na ogbe gburu na kpụrụ osi ụna ọ ga-adịrị mma nwa m ike ngagha adị ọkụ ike ngagha adị ọkụ ọ ya adị ọkụ ruo yiri nna ya ana m akpọ oyiri nna ya maka ihi n'ihi na-eme ka ma o mee ka nna ya ka ebu maka ihi nke a ọ ga-adịrị mma nwa m o nweghị onye otu ọgbọghọ ya afọ azụghị anya ya akaghị ike ọ daghị n'obi ikwuo n'ọnụ gbada ejighị ekechi gị ọnụ maka ọnụ m na-ekechi na-ekechi n'ịbụsịra ndị anyị kere eke ha yiziri ekere eke tụ ekere ha ga-azịrị onye nwa m
Bunu ka anyị na-aga ewefu nwanne gị nwoke gọziri anyị n'ịgawa iche mmiri. Ewu biko gbaghalụ m ọ dị m ọsịsọ kwana mere na eche nwuru m biko gbaghalụ m ọsịsọ Nke na enweghịzi n'ike chere na anyị nnụ. Maurice ọkwa sị m unu gbaghalụ kịta biko zianụ pụtakwanụ m biko ọta nke o si dịle m Ife mebiri ka anyị ngwanụ ka ndị danaba n'ife mmemme unu na-eri kata biko ngwa ka ọ dị m Oje bidu gị na ọfọ na-ekwe orio. Okote! Oh, ebe a ka ị nọ. Okote do ntoliko. Rapụ mụ na ndị be m aka. Inife kwu, rapụ mụ na ezinụlọ m aka Okote. Kedu onye ya enweghị egwu a na-akpasu ndị mmụọ iwe? Ịfụ ha na mụ na ndị a na-ada afụ anya na mụ na ha na-akparịta ụka. Taa mechie gị ọnụ. Gị na ndị ọtụtụ gị na-ekwensu na ndị otu ya na-ekwu. Achọkwa m ịma. Ihe m bịara ebe a bụ ka ndị ọga aka na ntị. Anwakwa na anwa. Tụokwu na na m ọzọ. Ịnụ ka m si gwa gị ya. Mbọsị ọzọ ị nwere anwa dị ukwu na anọ ọzọ. Okote, ifu nke njibiri. Onye mere iji wee chụpụsịa ụmụaka ndụnye ka ha gbute m akwụ na anị m. Okote, anụsị mfu ife ikwuru ọfụma. Isi anị gị. Okote, ana bụ ana di m nwụrụ anwụ. Agbasịkwana m iwe ọsọ o. Agbasịkwana m iwe n'isi na ana ọgba ana gị ọsọ. Ọkwa ịnụ ka m si gwa gị ya. Uchechi. Afa m nke ọ. Ọ dị mma. Achọrọ m ka m kpasuo iwu ka m wee fụ nke ị pụrụ ime. Okote, o nwere ife ya emenwu. Ebe ike gị tọpụ n'ife a. O nwere ife ọzọ inwe ike ime. Achọrọ m ka m fụ nke iji eke. Ka m fụ nke iji eke lee ya. Ọ dịkwa egwu ọta ka ịfụ bụ Hausa na ụta. Okote, o nwere ife ya eme Okote asị na o nwere. Okote. Ka m fụ ka isi eke ike ya. Okote. Ike gị na nwaanyị ya. Okote nwere. Hey! Chineke mee! Anya m! Okote! Let's go, me, Fabiko. Adenio, mụ na Ndụ ka afọ bekwara anya kemgbe ụtụtụ nteta. Obinna. Obinna azara ezi ụtụtụ. Obinna. Ọkwa ịda ndị n'ọkụ. Iwu. Adenio, amara m mụ na ihe mebara mụ ezigbo ihe dị mkpa mụ na nna anyị na-eme. Ife dị mkpa gị na nna na-eme kemgbe ụtụtụ. Obinna ya ọkwa Chukwu ka nne anyị agba n'ụka maka ọ gba ụka unu na-emeju ife afọ. Unu na-eme ife. Ndụ ka dịsa na dọ ọkọ n'ọnụ. Obinna. Ị na-ajụ m.
na adị m ogene kedu nke n'ọlụnọ ọgbachi nna anyị kịtị ome mama zube ya o mere ya kpuo onye isi na nwaanyị mmadụ anya tee n'ọbịa ka ị chọrọ mme nwaanyị a kpasuru nna anyị iwe meni ogbo isi ka ifu na-ekwu ebe a ka ifu na-akọ ọ bụrụ nke a na-adabasịa m nkịtị funa adaga ogbu ka ifu na-ekwu nwa pụta bịa Ndụka ebe ka ị na-ere ụtụtụ aga m mbụzi ebe nnapụta mfụ nna anyị na nne nzube ebe ha na-aba mba nke bụ na nna anyị mere okpuo isi oge nna anyị bazi n'ime ụlọ nye nne nzube aka kpọna anyị ụlọ kedu ka ihe na-esi uji wee lụzie nke igbuzi isi ma anọ m oge obido mana Obinna nọ n'ụlọ Obinna biko nwee ike ịkọwa ife mere ụlọ megidezi onwe ruo nke ikpu nne nzube isi ihe mmadụ bebe na mama nzube kpasuru nna anyị iwe meni okpo isi nna m kedu nnọọ mgbe ya emegide nwee kwụsị ajọ obi na arụ anaga Ndụka biko jee buru ọfa ndụ ma na-ekwu ọkụ ka ị dalụ n'ọkụ biko a na-apụta kịta biko ezigbo obi ka ọgwụ adịghị gị n'ahụ maka ajọ obi Mama, ihe ọ bụla okote mee gị wee mee gị igbu isi, ọ ya emeghalị ya. Ọ ya emeghalị ya. Mama, baka Chiso, nne m anya. Ihe nna gị mee nne m, ha na-aga bụ unu. Ndụka gwara m ife niile ka mbata ọkwa nna nke unu ka m na-eje ekene chukwu ka mpụta fun ebe a kịta biko ka iti ya ba n'ụlọ asị mama beka jewakwa befe ahụ beka jewakwa mba ya ga na beka anyị ga-ele Chisomonte nzube ka anyị ga-ele ya mama onna nzube abụrụ onye nzuzu ebe a biko nyelu nna aka biko ị mara nna m bụ ajọ mmadụ ada anụsị ọgụ n'ọkpụkpụ aka imekwara n'ofe ma nọ ọ ya eti n'ọnụ karị nke a njọ biko ka iti ya bụ azụ biko mana ihe ma bụ omenala ogote ya ekuchi ya taa ya ma ebe okosa ya Chisom onyelu nna aka ebe a nne biko kọwa kelelu kedu ka o si mee Chisom onwekwa otu ọzọ na ihe mere bụ na nna gị chọrọ ịnaghara m na di m rapụrụ mụ na ụmụ m o mebugokwu ya mbụ mgbe di m nwụsị ọfụ ndị ụmụnna ya kpọọ ya sị ya rapụ ana na-abụ nke di ọ dịka a na-awụ mmiri na ana nkịtị ọ dị nnyaa ka m na-agafe wee fụ ụmụ okorobịa one na one ka fa nọ na-egbu nkwụ na ana m nwa Jofa ka ife unu na-eme onye ezi unu masị m na papa gị n'okote zi ya nwa chụpụfa si ya si na ana pụọ na anaba ana m ọ dị n'ụtụtụ a zini ka njefu nna gị ka njụ ya kezi n'ụdị onye rapụ ụlọ m ana m aka ahụ ọ gwụsịkwa Chisom ọ gwụsị ya nna gị wee nwee obi kwedebe m na ejeje n'ana nara m mkpụrụ anya na-abụọ wee n'ọfịa okote nne biko bedebezie mana nsogbu adịghị esogbu n'onwe gị mmesi mma afụ nna m mma akwụkwọ n'ihe okwu na ofufe nchọrọ ngwa gị bụ na afụmụzọ gị adịrọ n'aka nna m ọ dị n'aka Chineke biko nnapụpụta gị na ife ọpsọn ya pụrụ ya bụ ife nna m melụ gị emekpuo isi Chineke adị n'elu ya emegharị ha naanị kwere bekebezie biko nke ibele ezu mama m eweliwe papa m eweliwe mụ na bọysi na-akpa nkata
Kozi na ye bis. Nne no ye. Nne mu na gin. Hey! Candle. Ma. All miss. Get us. Oh Mazi Okote me mayo owe uis. Hey! Gozi biko. Candle. Candle. Gozi. Uzube. Uzube be ko na. Gozi biko. Na nko Okote. Kande be ya mbeto be se. Ode fuko Okote kita. Anya leg etiaka. Mmegwale. Unga chelo kan jo. Ogene. Asisi aketa ni jebe na nkoke. Tikore ti to fuma. It is one that's always one you down wall here fi me. Hey. Ogene won. Here. E ma ron nam. Nna mu ye me fo opona. So I find the mama ro on mam. Nna mu ye me fo opona. Biko ejena. No, me pese le muske. Hey. Biko ejena. Mano nne mo wis. Biko. Whatever. Krebi si abo je bondo ka bo onye nyem nne nje ba potutu. Ebe ka isi. Acho mi gwa gwa. Bia, oh, chiso. Ama aju. Isi ni chọ igwa m okwu. Enya bi ihuru ya asam. Adam. Ngwa. Ngwa ba m okwu. Nna. Acho mi ma ife mama nzube meloge. Idi no cho sia ife ni ya mi a, obuli ikpu ya isi. Nna. Nema ya na mkpụrụ anya. Wọ́n mi fẹ́ wọ́n anya ajadu ane wọ́n yin ya kan meloge. Ngwa de be no do anwo. Ama no nwere fi yo. Ama no nwere fi ya asam. Mana ofu okwu nwere ịgwa gị bụ na ife ọjọọ niile anyị na-aga n'obodo na-emekọba. Che na nwa onye egwu maka ya. Ife nna gwa gị bụ na Chineke nọ n'elu na-ele gị anya. Ofu ụbọchị mkpụrụ niile anyị kụrụ ịya aghọrọ ya. Ekwusia m ka ọra m n'ọnụ. Mma nakwa mbọsị ọ ya eme. Mana ewezuga nne m na nwanne m nwanyị ka kịta Okote aka abụli onye nwụrụ anwụ a na-akwado ido ya naanị. Gịnị ka ị gaala ime? Ihe na juma gị wagizit n'ụkwụ ọba ntere aka m na ka kịta ọrụ obodo ma ndị kasị nka nọ n'obodo ma ụmụazị nọ n'obodo a ya na-agba izu na-ata ntị ka a ga-esudo onye nwoke ba n'anya maka Gosi ịma nke bụ eziokwu kịta bụ na ị na iburu okpe ekene bugara nne gị na nwanne gị nwaanyị maka na ewezuga nne gị na nwanne gị nwaanyị Okote abụrụ dị sọsọ na ọ ga-eme gị obele ngwele kama na ọ kara ime gị bụrụ agba adaka taa owe bụla abụba gị ataka adaka Gosi, no? I'm not bro. Okote gafere ya. Kezi eme ni iburu ori iwe n'ọnụ maga niile kita bukwasị ya. Nke bụ eziokwu na ma akwadoro ọgụ. Ọ bụrụ okwu maka ụdị mmadụ dị ka Okote. Maka ọwụ na nkwado na kandụl. Enwere kandụl ya agbaji n'isi Okote kita n'isi gị ka kandụl ya ebido gbajibezie. Maka imenyego m ifele iwu m naanị. Ọ ga-adị ndụ. Obi atụrụ mmanụ ife na-eme n'ezinụlọ.
Obinna, abịa n'ezinụlọ so dị nwa bụ onye nna anyị na-anụ n'okwu ndị nwa bụkwazi dị ọkpara n'ezinụlọ mana ka si ife si aga Obinna, ọ dịrọ m ka na-agwa nna anyị eziokwu ọ dịrọ m ka na-agwa nna anyị na ife niile ọ na-eme adịrọ mma n'iru mmadụ na n'iru Chukwu. Obinna, ka onye mara na ife anụnwa nna anyị na-eme na-ebutela ezinụlọ anyị ajọ afa. Ife nna anyị na-eme nwekwazịrị ike ibutela anya ajọ ọdịnihu. Ka onye mara nke ahụ Obinna. Adanna, ị na-achọ ịgwa m na ekwesịrị m ije gwa nye papa ndụmọdụ otu o esi bikwu ndụ ya? Obinna, ife m na-agwa gị bụ na ọ bụrụ na ị ga-agwa onwe gị eziokwu, ịkpọọ nna anyị n'ọbịa ala ugbu a na ife ọ na-eme adịrọ mma maka na ya bụ ekele ka nsi fụ ọkaligo nke aka ọkaligokwa nke aka o. Obinna, ihe Adanna na-ekwu bụkwa n'eziokwu. Asịkwasị jụọ m mmasị biko gbakene nna ya okwu maka na ụdị anụ nke m na-ekwu gụọ ịdagwa okwu ka ọ bụrụ nna ya mụkwuri ịbụrụ nwa nwoke. Ọ dịrị onye ọbụla anya na nna ya dị anụ nke m na-ekwu o jiri okwu mkpọrọ ife ọzọgide m bido tata kwube luo echi ọ dị anụ nke m gbam nna ya na-anụ okwu m na-ekwu ọ na-anụ ya unu afụgoro anwụ. Obinna, gee m ntị ka m gwa gị ụzọ ọbụla afọ si tinye ya ngị nwa ma nke bụ eziokwu na sọ gị ka dị nna anyị nso n'ezinụlọ karịa anya ọzọ nọ n'ime ebe a kedụ ife na-akọ dị mana maka na ị na-eso nzọụkwụ ya ị nweghị ozi ike ịgwa nna anyị na ife ọ na-eme adịrọ mma mana nsogbu adịrọ. Ofu mkpụrụ ndụmọdụ na-enye gị bụ na ụzọ anyị na-aga ụzọ anyị na-eso Obinna ndụ adịrọkwa na ya. Okote, kedu ihe na-achọ na be m? Ọkwa n'ihe a mee n'etiti mụ na Uchechi ọyị gị nwaanyị ka m sị ka m bịa ka nye ọ ga-ayọ gị biko ka ịgbaghara m nne. Ihe mere n'etiti gị na Uchechi ị na-abịa ịyọ mmadụ ọmụnwa ka ọ dị ihe eje n'ebe Uchechi je yọọ ya nọọ gị na Uchechi ka okwu dị na ọ bụrụ mụ na gị. Okwu dịkwa mma mana ọ bụkwa sọsọ ya bụ ihe m bịara. A sị m ka mmalụ ihe ahụ mụ na ukwu mgbe gara aga ka m maziala ụsa ị na-enye m. Kedu ihe ekwuzite m? O nwere okwu ọbụla ma gị kwu agwụgwọ gị na m achọrọ takwanụ. Abụ m ezigbo nwaanyị nọbe di maara ife jidekwa ụmụazị achọzina m na m achọrọ. Florence, achọrọ m ka m mee ka ị mara n'ịnụ bụ ụdị mgbe gara aga mana ịnụ ọzi dị ụdọ ha maka di gị anwụgo ebe ọ bụ na di gị anwụọla o mere ebuzi onye dị mma ịmara ebere na onye kwesịrị enyemaka. Ọ kwanye ya ka m ji asị ka ịbata n'ụgbọ Okote. Nwaanyị Okote, achọrọ m enyemaka gị. Nchọ enyemaka nchọba Chukwu ya nyere m aka. Nwere ife nji enyemaka ga-eme. Abụ m ezigbo nwa Chukwu bụrụkwa ezigbo nwa Chukwu na-atụ egwu okwu Chineke. Ọ bụrụ na ike ibibe dị m agwụgo n'ụmụ nje chọrọ ndị dị n'ụgharịa kama ị nọrụ n'obodo a na-emetọyala onwe m. Ọ bụ na anụ mpịtọ maka na Okote ọ bụ na Okote were bụrụ mpịtọ m bata n'ụgbọ Okote ụgbọ na-aga aga ịbata n'ụgbọ na-aga aga ipotolibe iribe ife arụ adịghị mma. Nna isi n'ibe bụ pụọ nke ife ọ ka ife mme gị ka iribe ife nụ gakwa ntị mma apụkwa ahụ o ji ịkụ nwa ma nwa o ji ịkụ nwa ọ naba ama na ma gị matakwa amata ahụ na ọ bụrụ na m iwe Okote enwetaghị ọ bụrụ na m ejigha n'aka o nwekwa onye ọzọ ya akpataghị aka. Nwoke ọbụla metụrụ ya aka atọrọ atọ maka ọ gba ọtọ ọ adịghị ama maka nnabanụ ọ gba ọtọ onye adọkwara aka na ntị bụkwa ezigbo ihe ka eme maka ọ gba ọtọ kwa ahụ ọ dị mma. Ọ bụ ịchọ Florence atarọ gị mama
gịnịkwa? Ọrụ nwoke onye nzuzu akpọrọ ọnwụ ya okote na-abịa isi m ka m bụrụ ọyị ya nwaanyị. Gịnị? Ka abụkwa ajọ mmadụ. Ihe ga-emekwa nwa m rapịa ma ahazi. Gozie ke nke na-atakwulu ịgbaga agbada ka ifo ka ị na-enye gị nsogbu ụdị nsogbu dị na ihe nke a. Onye na-aga nzukọ gị? Nne m nke maka arụ gị. Anọkwa m ya. Nne m ka ife na-emezi. Amakwa m Gozie nwanne gị nwoke o kemgbe ọ batara ebe ọkwụda na-ajụ ya ife o kwere ekwu jụọ onye ka ịma mọ gị ka ọ ya asa. Gozie ka ife na-eme gị. Ị mara ife anyị na-eme adịrọ nne anyị mma n'arụ. Okote jee nya kene echi ya na ti ya azọkị ya. Kedu n'ụdị ọ? Ị mana ewepụ ike enyi m nwoke aka m adọrisi Okote nya bekasịa ya. Gozie ngị nwa chọrọ igbu Okote. Nwanne m biko dochi ihe ya eme o. Ọ gị na-atọzi m. Isi na gị na Okote na-eje gịnị? Gozie ya ogokwa gị yọọ gị aka ayịyọ sị gị rapụ Okote. Rapụlụ Okote na Chukwu okwu a. Okote ya emecha malụ na ya nwabụ dibịa na-agwọ otoro na iki ya dịrọ n'enu. Ka ife ọ ịchọ ibutọpụ m. Kandụl agbajie Okote melụ gị bụrụ onye isi mma ezinapụ Okote. Gozie ekwena ka kandụl agbajie n'isi gị o. Bịa n'ebe a, kwụsị n'ebe a. Ụkwụtọ ọnụ n'ala, bịa n'ebe a. Ọ gị na-achụ n'ọsọ. Ke bịa da. Ke ihe na-achụ n'ọsọ n'otu na-agba ọsọ. Ke ihe na-achụ n'ụ. Onwe adị m achọ na ichinye m ọmịrị. Ndị ọhị Grace bịa gbara ọsọ. Ọ na-agba ọsọ. Nya Okote abụgo agụ nwekpu ya bụ onye fụzi ọgbagba kwụkwụ ya. Gantị. Ụbọchị ọzọ ya anọkata wee fụ onye ọbụla n'ime ụlọ wee zite m n'ụzọ wee chigha azụ gbaba ọsọ njidi ya mmebi ihe mechaa ya olofu na onwe ji agba ọsọ. Mgbe ihe chọọ ka ụlọ nkịta gbafuo n'ebe a. Ofu Okote agụ unu fụzi Okote were agbaba ọsọ maka ana m eri mmadụ mụọ anụ ọhịa mụọ ihe lesiri ule efesịa ka ha Okote abụrụ na agụ nwoke ya na-eburizi mmadụ unu fụzie m na ara agba ọsọ nwa azụzụ kapụ na asaba na asaba. Florence is na ihe na-akọwa is na gịnị? Oyi m Okote ekwere arapụ m aka. Okote achọrọ ka m biri n'obodo a. Ama m ihe m ga-emezi, amazi m ihe m ga-eme. Nne, ife ọjọọ kasị ife ọjọọ ga-eme gị na ndụ a bụ ntọ onwe gị mmanụ bulubunye Okote. N'ife ngwa Okote bụ onye ọjọọ o ife ọma ada agafe n'obi dịka ihe a na-eme o nwere ata ike ime ife ọma na ndụ ya sọsọ ife ọma anya bụ ife ọjọọ nya nge nwee je nga bịa ntị n'onu bụ onwe ka ị na-enye nsogbu n'ife nkwu ka ọ na-eyizu Uchechi makwa nke kazi njọ na ọ na-akwado imesi m ike na ọ bụrụ na m enyere ya onwe m taa o menwuru ya nke ya na-aga nya ibulu onwe gị bunye kịta olie nunu nya ibunye ya obulu ọ dịkwa egwu gbu ya nkịtị sọsọ ife ihe emedebe bụ iwere okwu a
ịrafe Chukwu n'aka ụtụtụ ehihie abalị. Ụgwọ ọrụ onye mmehie bụ ọnwụ. Ka mma na-echegharị ọra ndụ gị tinye praịs n'aka tupu oge aga. Onye ka ị bụ? Abụ m onye ozi Chineke. Kedu chi nke na-ekwu ya? Ma ngwa ngwa na-arụ ọdachi. O nweghị onye ọbụla na-eme ajọ ihe ma agaghị anata ntaramahụhụ ya. Kwụsị ebe a! Gaa kwụsị ebe a! Ọ bụrụ na ihe akwụkwọ ọzọ kịta anụ ebe gị ya atụ egwu. Kwụsị ebe a! Ọ ka na-eje. Carabino! Carabino! Puta! Puta! Carabino! Dia kasi na dia se moço. Quero que Hey! Hey! Que não mata? Mano, se guarda aí. Ya da ba. Anu banata na eche bunta. Ya da ba. Anu nata eche bunta. Okota anụ abụrụgokwa nnukwu nsogbu n'obodo anyị anụ. Okota abụrụ na agada gbachiri ụzọ nyere onye ọbụla na obodo anyị. Anụkwa maka ya na nne gị. Nna m isi nne. Dịka nna agwa gị ihe a kịta. Nsogbu juru nne m isi. Ọ mara ife ọ ga-eme gbasara nwoke a. A sịkwa m kwuo. Mmasị na ọ kakwara mma na nne gị kweta n'ihe Okote na-ekwu. Maka ọ bụ na ọ kwere, nwekwa ya ma ihe Okote ga-eme ya. Doris, on gị na-ekwu ihe a ka o nwere mmụọ nọ gị n'ime na-ekwu ya. Ata akwana ndị. Tasa n'uche m ka m na-ekwu. Ibe onye ọgba. Anyị bi n'obodo a, kama mụ na nne na nna m bi n'obodo ukwu. Anyị nọ n'izu ike. Ịdị adị ka onye ime obodo. Koche. Ọ mtọrọ bụ iwu nwa gị nwaanyị. Fụ ya kwa Chineke mere gị ebere. Otto, oh malecha. Mama, Nzube, Okote, ukum, asumupunana. Mama, tiriwana,
Ebezina. Akwa na-ebe kwanu na-emetụkwanụ m n'obi. Biko, ama m na Chukwu na-enere ife na-eme. Ọma mgba nkịtị ọ ife mma. Ama m na ọma agba nkịtị. Ma ị dakwara nnukwu ada ahụ. Bụ obere ada ka nna na-efe ahụ asụpụ m ukwu na nda. Ebe ị na-akasị m. Amakwa na-eme nwoke ọ na-akakwa atọ ma ọ bụrụ ndị na-ama nwoke ka gị na-achọzi kọwara m na agbụrụ m nwa agbọghọ bụ na-amaghị nwoke ịdị na ajụrụ eju aja dị n'ala ị na-ewe nna m chisom ogene nna m ogenezi kwere m zuo ike kedu ka isi na-esi anyị mkpụrụ ndụ ụmụ kịlịkịlị ụmụazị gị ya na ana n'ihi nna m ụmụazị lụrụ ogo ịbụ ụmụ gị nke nwa nwekwara ifele a na-emekwa gị lekene nwoke a gị na ya na-apịtọgharị anya lekene ya anya ọfụma ka ịgwa m ma ọ na nwoke a tọrọ nna gị gee ntị ka m gwa gị nke a polisi si bụlụ ikpeazụ mma eji anya m na-aba nwee fụ gị n'ụna ma ọ bụ ebe nna m n'ọzọ ịnwa anya anwa fema nwere ka mama mme gị nna m ifele gị emegbugo Nneka nwa m, mama, nwa ihe m na-eche n'obi m kemgbe. Achọrọ m ijebe nna anyị Okote. mara gịnịzi? Achọrọ m ije ya ka o mee ka uche chọọ m nwaanyị fụkwa ụzọ ọzọ. Mama, kwa ịma na o nwere ihe Okote aka na-achọ gị n'aka. Kedu ka o si dị gị ka ọ ga-ege gị ntị na ije ebe a? Nwa m aghọtara ihe ị na-ekwu. Mana uche chọọ m nwaanyị a na-ata nnekwu afụfụ n'isi ya okpuru. Ọ bụrụ na ị chọọ ka ị mara ụdị afụfụ ọyị m nwaanyị a na-ata, nwa m mechike n'anya gị nke mgbe ị ya afụ ya kpata ya ejisi m jee yọọ nna ya Okote. Aghọtakwana m ihe ị na-ekwu. Uchechi bụ ọyị gị nwaanyị. Aghọtara m. Mana ọkwanụ gị wa bụ sọsọ ofu mkpụrụ onye nwunye kịta. Achọkwanụ ka o nwere ihe ọbụla ga-eme gị. Ọ bụrụ na ị ga-aga na m esokwe gị wee jebe. M eso gị. Mbọsị ine bụ nke onye ori, onye ofu mbọsị bụ nke enwe ụlọ. Oge na bụ ọgụsọ mba mma ọsọ nwere. Obi na mgbede agagụsọ mba mma ọsọ nwere. Ọsọ n'obi. Ejikwa n'ọnụ fọlaba. Ebe abụla akwa Igbo bụ. Obinna, ije kpọọ m n'ụzọ. Chọrọ m okwu. Njụkwa na mama mpaghị n'ụzọ ka ihe m. Obinna, ị na-achọkwa m okwu o. Ị na-achọ m okwu. Achọ m okwu. Ama na ihe m ji hapụ ya. Ọ maka nna ya onye okwu. Ya, Obinna. Ka ihe jikwa mpaghị n'okwu apịa. Bịara ya ọrụ a na-aga. Ndụka, mechie ọnụ isi ebe achọ m ka ị nọ n'okwu a. Bekere, ka ihe jikwa mpam n'okwu a. Obinna, Obinna hapụ na onye a na Obinna. Obinna. Obinna! Ada! Hey! Ekere! Okwe! Hey! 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 Nna Okote, ihe nju edokwa mbe gị abụ abịa m ihe ka ime uche chọọ m nwaanyị ka ọ fụkwa ụzọ ọzọ. Biko. Florence, maka nwaanyị obiọma ka ebe obi ya amaka. Iwe bịa na ihe ọrụ onye gị nwaanyị bụ Uchechi. Enye ya dịkwa mma.
ọ bụrụkwa ya bụkwa na uchechi ya bịa ka ọ yọọ n'ọnọdụ gị. tụfiakwa nwekwudo ihe anyị emekwa onye ọbụla n'ime anyị ọzọ. Abụkwa ekwuzina na ada amachazikwa ka ịma nke anyị ma nke ọzọ. Ọ dị mma. Kedu ihe m ga-enweta ma ọ bụ na mmee ya ka ọ fụkwa ụzọ ọzọ? Kedu ihe ya bụ oke m? Nna ya ọtakwa m o. Ịghọta ọ dị mma chee ka m gbalịa ya gbalịa. A sị m na adị m nkwadobe ime uche chọọ gị nwaanyị ka ọ fụ ụzọ ọzọ ma ọ bụrụ na ị ga-ekweta ihe a na-ekwu kemgbe ihe nna ya ọ ga-eme ihe a bụ nnekwu njọ megidekwa okwukwe m na akwamiko. Eziokwu na di m anwụgo mana akwụkwọ nsọ megidere ya nwanne nwe njọ. Akwụkwọ nsọ ahụ o megide nwaanyị ajadu ịnụgharị di? Akwụkwọ nsọ megidere ya ka njọ ọsọsọ gị nwaanyị ajadu na-aka ụka ihe ndị mmadụ na-eme na-eje nke maka na okota nna ya eziokwu ka ibu. Akwụkwọ nsọ bụ na nwaanyị ajadu ọbụla chinedu ya anụdị mana ọ bụ ụzọ nke ịpụta na-akwụgharị iko na-agagharị. Mụ na mezie ya ọ bụzie na ị na-akwagharị iko na-agagharị maka ihe na okota oburu. Mana nna eze. Mba hapụ okwu, nwa m ife na-eme. Obinna na-ekene ya n'ọgụ. Ekene na-azụ ya akwụ kịta. N'ebe. Ngwa. Ogbe m. Hey! Ihe m jere dị n'aka nwa agwa efe ma biko ziri gị. Ekene o. Hey! Oge m bụ ite ata ife. Gịnị na-ekwu ma ife? Ewo! Ekene bụ m. Okere bụ nke asị. Ị na-esozi gị akwụ niile. Daniel, ọgwụ ekene na ndị ya bịa ememe ya. Obinna, adịghị ọkwa asị. Ọgwụ soso ekene sụrụ akwa niile. Ịnọ mgbe ụzụ ugbu ndụ ka nụpụ ihe nkụrụ ekene ya akụ m ihe nkụrụ ya kwa ojokpọ ndị ya fọrọ ememe ya omem. Ngwa ka a sịzie na ekene kpọrọ ndị ọyị ya ka wee sọọ gị akwụ niile. Kedu ife imere o ji wee lụzie n'ụdị a? Ada na onwegwe mere gị onwegwe mere ya. Nwere nnọọ ife imere ya o wee sọọ gị akwụ ọsọ. Ọ dị ka dụkwọ nwere Obinna asịkwa asọ ọcha. Ọ ga-chechiri kene n'ụzọ ebe ọ na-anatara ugbo na-echere aka mgba makwa ya aka n'ịnụ ọgụ. Ngwa aka na-ekwe na-achị okwu. ụna o tikwa gị eti bido gaba. Onye agbajizikwa marụ afọ nya kweta gane ya. ụna naka na-arụ onye ka itiri ekene ọnụ ị na-eti nwanne gị. Onye ka itiri ekene kwụ gị ihe afọ ị na-eti Uchechi onwebere ife maanyị obere okote mana okote ekwa okwero cha ọ sị na ya eme ya n'ofu ụzọ
na ọ bụrụ na m nye onwe m mana echegokwa m maka ya ọ dịkwa m ka m ga-enye chukwepụkwana ife ọjọọ ka esi m ụdị omume a ijekwa iko ka i wee mee ka o kotenye chi ya ma anya m azụ mba nụnụnụ esoro m na nke a ọ ka alụ m mma na m nọlụ na-eche oge chukwu karịa na m ekweta ka ije mee ụdị ife a mba ekwetara m kwere m Uchechi ya nọgidezikwa n'otu a ịma nnọgidezi otu a biko ịma nnọgidezi otu a Florence gwakene m ife ka aga obi iji kweta na okote ga-edebenwu nkwa ọkwa gị ngwanụ ọ bụrụgodu na okote kwete mmezuo nkwa ya ịmarụ na okote ga-eji wee na-eribe gị ọkpa mbọsị ịjụzi alụ nalụkwanụ m mkpọrọ anya ma ọrịa mba nụnụ okote kwesịrị ntụkwasị obi ọ kwesịrị ntụkwasị obi ọ bụrụ mmadụ nye na mmadụ na-emekọ ife ngwa Gozie na gị nwa Gozie nna ka ebe ijizi obejiri eje obejirikwa nna anyị na-eje ugbo mmadụ eje ugbo nekwa ya ka ngwa ya oge aga na mgbe ị na-echedo na Chukwu maka iweghachite afụmụzọ gị azụ nke bụ eziokwu ugbu a bụ nọọ n'okote ka a na-enekwasị anya maka na ọ na-eji iweghachite afụmụzọ gị a ma o jiri obi ya n'ihe mma akwụkwọ ya kwọta ya akwọta mmanne ya harapụ gị ijedina sapụ okwu okotari ya bụ nwoke arụrụ anya okenye nwoke anya na-adị mma ebe e nwere ụmụ ikorobịa na-achọ uru nwa dịka faya amagbu mmanne Gozie nna ọkwa ya ogo gị sị gị rapụrụ Chukwu na okote okwu a rapụke n'elu Chukwu na okote okwu anụnwa o nna mana nke bụ eziokwu bụ na okote ya emesịa malụ na ndụ a na dibịa gwọrọ ọzọ mana ọzọ gburu ma wepụ Chukwu n'okwu a ma nke bụ eziokwu bụ na m na-eje na nke okite mmadụ ama nkwụsị m na nke a na m na-eje na nke ya mma akpọta ya akpọta ọ na o kwere so m mma ọkwa maka ibe waghachi anya gị a ma ọ na okote soro m ịmara ma egbupụ isi onye ma ọ nwere ike mgbupụ isi bịa debe ya n'iru efu ụzọ a na-egbu okote a na Gozie nwa achọ ịlafụta m Gozie nwoke na-emere ọrụ nne gị abele sọsọ na njeli ịdị aka na ntị ọ bụrụ maka ihe eburu wee jee ọfụ ịrapụ nwa m nwa alafụta m Chigozie biko na cheta na ekwudo ebe a akpụ ya chụbụ ya okote ka adị nwoke bụ okote nke mọnụ okote ebe a ka ịnụ okote abịa m ichi gị ichichi nke a bụrụ izi n'ikpeazụ nna afọ ebe nwanne nwaanyị nọ hapụ nwanne nwaanyị okote ndị Igbo si na ọnwụ ya egbu nwa nkịta na-ekwe ya n'isise nsị ọ dị ka ichefugo anya mbụ okote onye ka ibu Chukwu ị na-akpasu m iwe ị na-eme ka obi m koo emekwara ka obi m koo okote onweghị ihe ya eme ọ bụ na onye ọbụla nọ n'obodo atụ ya egwu mụnwa a na-atụ ya egwu onweghị ihe ya eme nyụọ nwa ọ dị maka ngosi nke m ga-eme ngwa were ya adụ ekpere ma ọ ya ahụ o buru agbụ n'aka mechie ọnụ na-ekwu pepepe chọọ okwukwenụ ka anyị nụ mgbe na-ekwe n'isi ụwa ọzọ ihe amụta ka esi agwa mmadụ ihe amụrụ akụ ka esi Yesu ndị tebe ejebe Ọ dịkwa nke o nwere ya anyị na-echefu
kemgbe anyị na-achọ ụzọ a ga-esi mee ka mama Nzube hụkwa ụzọ ọzọ, ọ gbatarazi anyị n'uche na Chisom nwere onyinye pụrụ iche. Naanị ya na-eguzogide nna ya n'iru, naanị ya na-emezi ihe ọbụla nna ya mebiri. Ọnịcha ya na ọka mma ma ọ bụ na anyị kọsara ya gbasara ọnọdụ a. Mana ọ dị nke onwe ihe Chisom nwere ike ime gbasara ya, maka na ọ bụrụ na o nwere ihe ọ ga-anya ọ ka na-emego na-eri mgbe ọzọ dị ka ibie. Chisom na Nzube bụ ezigbo ya ka ezi ihe menụ na ọgwọ gbabere ya. Ọnịcha na o nwere ike ọ bụrụ na ọ gbabere ya n'uche. Eziokwu anyị eje ka anyị kọsagodiri ya. Anyị eje ka mma na anyị kọsara ka anyị mara ife ọ ga-eme gbasara ọnọdụ. Kedu ebe ọ nọ? Okote. Kedu ebe ọ nọ? Mbọ ya rana. Pụta ba, pụta. Kamuna. Ka m ala na-achọ ịgbọtụ ụlọ ma. Ka nkịta ala dị ya. Ka ihe na-esogbu, ka ihe na-ebe. Hey! Kandụl agbajie. Mụ ka ị na-akpọ nkịta ala. Ọ ihe bụ. Hey! Nke bụ eziokwu na ọ bụrụ ife njibịa. Ka ihe ji maka ya. Abịalụ m ka m kpụrụ jee na be ịmara ife imelụ nne m mee na ọ dị afọ ụzọ imegharịkwu ya na achọ m ka anyị ya chiata ọgwụ na ọ bụkwanụ na njụ gị na-eme nke dị egwu ga-eme taa maka ụzọ ifere abụ ka m nyere nke izuzu bụ na m ga-adọkpụ gị adọkpụ wee jee na be ịjụkwa na ịma mmiri ya bụ na m ma egbupụ gị isi mbeli ya isi nwụli ya n'aka jee debe ya n'iru nne m ka mma ma anya ọya etiata maka anya ji esiri m ndị dị m mkpa idebara gịva ọya ka iji kpụrụ mma wee bịa be m ka iji bụrụ mma ọpịa obe jiri ịchọrọ ịnwụ ya nọ gị egbu m gịgwọ ntị ọ ka mma na imere ọyịsọ mee ngwa ngwa ka anyị ike meghara ọdachi enwere m oge ọ dị mma ewe n'ewe ka nje ka m gbanwe afọ a na-ekwu na imelụ a na ị na-eme nwaanyị ogbu isi ya ka m kwuo ime ya ọma nkụzi okwu ọma nzibe ka ị na-agịba abịa m ịfụ nna ka m kpụrụ ya jee ka o mee nne m anya pụrụ apụ ka o tiata ọgwụ na nwere ọzọ njibegara ọ ba n'ime ama mma ọsọ ka oje yipụ akwa yali akwa ọzọ ka ọsọ ịma m eyiri m ya egwu tie ya nke akwa ọfụna ya ọ maka gị na apụme ọmaka tamata ka ọ na-emenu esi na ịchọ ka nsolu jee n'ụlọ bụ ụlọ ka nje mee nne gị ka ọ fụkwa ụzọ na be anyị aka m egbu gị ebe a aka m egbu gị mgbuo gị onwe ihe ga-eme kandụl ya agbajikwa n'isi ngwa jide eji Chisom wezuga onwe gị na nke anụ mba wepụ onwe n'ụzọ Chisom polisi kọpịa m ndị bụ ọfọdụ anahụ n'iyi Chisom ka ihe iji ama m aka n'ihu kedu ife iji na-ama m aka n'ihu Chisom Ike ịma na agbanarị m ọnwụ taa nsị gị na ọ bụrụ na ọ bụrụ maka Chisom aka m abụghị nwụrụ anwụ oke ote aka eji m lekwara ọgwụ ya agwago m gị ka ị rapụ okete ka okwu dịrị ya ka o kote ihe dịrị ya na Chineke. Ọ bụrụ na ọ bụ uche Chukwu na mma gị ga-ahụ ụzọ, o nweghị ihe mmadụ ga-eme ka mama gị ghara ịhụ ụzọ. Biko mana nke na-aka ewute m bụ na
kedu ka ndị mmadụ ga-esi nọ n'obodo a fụsị alụ niile na nwoke a na-akpagbu ya nkịtị nwụrụ echi ije gwadi okwu n'iru arapịọ na-ezu na-eme bragada abụrụ ọ na-adịbe m ọkwa maka kandụl ịgbajikwa mmadụ n'isi hapụ ihe kandụl ịgbaji mmadụ n'isi ofu ụbọchị imegide ihe a kandụl ahụ agbajie ihe m chọrọ ịgwa gị bụ ọ na-abụkwa nnukwu efi tibie n'ụdọ achọba nnukwu mmadụ oje chụpa anya bụ efi jide ya ihe m chọrọ ịgwa gị bụ ka ị wetuke n'obi ọ dịkwana m nke nwee ofu ụzọ anyị ga-esi wee mee ya bụ okote ekpechikọm eziokwu dịka gị ndị ya anyị na-esi ọnwụ ka ngwa gị kịta ngwa gị kịta hapụ ya emesịa ka ngwa gị nne ekene m Chineke ka m batara n'oge ma ọ bụrụ m ife gozie aka bụrụ onye nwa nkịta biko ọ bụrụ na ọ bata tọọ ya aka na ntị ya nkwana nwa na ndụ ya ọzọ menwe ife o mere nna m bụkwa ajọ mmadụ ọ makwa ebe ndụ dị mmadụ biko kwa nne m Chisom nwa m daalụ nne dem etu isi zọpụta ndụ nwa nke a n'aka nna gị daalụ o mama asịkwa m ihe gozie ji babata debe mmie gbanwe akwa wee gbapụ ọsọ Gozie ya na-agbanyeghị aka niile ndọrọ na ntị Gozie aka niile ndọrọ na ntị iwe ka bụrụ ozu onwe gị wee ji ịgbazi okote n'iru mma nke bụ eziokwu bụ na akwadoro m akwado ọma na nwoke masị Dikeh maka na mma aga m akwado maka ọgụ na mmadụ n'ihi maka nsị eme bịa Gozie gee ntị ka m gwa gị ahụkwana nwa na ndụ gị ọzọ menwe ife anyị mee ị nwere isi ọma na ogboro gị egbuo ị nwere ezigbo isi ọma o taa nke bụ eziokwu bụ na ọnya nwa kaba aka egbu eweziga ụmụ ife ọ debe na bụ na ọ na-efe akwadokwuru m maka ọgụ aka m ara mmadụ kandụl aka agba chelu Gozie tupu ị na-ebulu agha iberibe gị eje na nke okote biko ịkaba na arụgbugbuo m nrọ inye m iwe jebezie nụ agha ga ngwanụ ka anyị na-ebezie ị na-anụ agha ka nwa si chọọ ichepụta mbọkụ na nnukwu agha na-ada na Okote ka emezi ezigbo agha ka o drive ya agha nke Biafra ka ọ kene nke maka anyị na-akọ biko lapụgodo onye agwụ ka e mere enweghị ihe na-eme n'obodo a ụnụ na-abụ ma anya enweghị nke ụnụ na-anụ o bidokwe nkoyi mba ka o jide gị ka emezi ndị ego nke a n'akụkụ nke na-eme kịta bụ na Chisom mara nna ya aka n'iru onye nchọrọ ya ka Chisom nke anyị na-ekwere Chisom nke anyị ma anya ọ dịka nke ahụ abụghị nke ahụ ka m bụ wee bịa na nke m bụ wee bịa bụ na nna ya bụ Okote foro ntutu taa si Chisom na o mechacha ya n'obodo a okuru mmiri che ya Chisom na onwe ya wee gwa nna ya wee sị na nke ọbụla ya bụ nna ya chọrọ na ya nwa bụ Chisom nna ya gbam amara m onye Chisom bụ nwa mechaa na-enye mana ihe kacha ewute mbụ na nwatakịrị ahụ ọ bụkwa nnọọ ezigbo mmadụ ịbụ nwa amụsụ a nwa nwoke a amadụkwa mmụọ ya bụ ihe mụrụ nwa ihe na-ewute bụ na nwatakịrị a karịka ezigbo mmadụ cheka njụọ gị jụba m ihe chọrọ ịgwa mụ na onye akịta bụ na ọ bụrụ Okote mụrụ Chisom. Hey!
If Nanya, onwe ijwe no mo, onwe fefeke finance na no book. Bia ishi. Nne, ihe dịrị anyị n'obodo a bụ ime gịnị ka anyị nọdị na ntụpụ anya. N'ikpeazụ anyị ga-amakwa na-enwe mmeri dịrị nna na nwa. Ajọ mmadụ. Doris kasikwa na bai pụọ kịta. Ọ bịa lotelu m ife anyị na-elofu. Ka erizi ya. Ọkwa ịma na Chisom nwe onyinye ime ka mma nzube fụbakwa ụzọ ọzọ. Hey! Ọkwa eziokwu ka ị kwuru nwa m. Ka anyị si echezọsịkwa n'ụdị ihe anụwa. Mana mụ na Doris ga-akpago ka anyị ga-esi wee jefu Chisom. Rapụ na ya. Mma eji aka m wee fụ Chisom ka m gwazie ya maka ya. Hey! Bịa, gị ọzọchi. Ka ihe na-eme ebe a, onye ka ị bụrụ? Abịara m ka anyị kwukọrịa okwu Chineke. Bịa nọrọ anyị ka tụgharịa uche n'okwu Chineke. Ala gbawa anya ebe a. Ala gbawapụghị ntị. Mụ na kwukọrịa okwu Chineke. Ịkọwara onye bụ kịta emerụ gị ahụ. Gbapịa gị ọnụ iji na-afịrịgharị. Nweghị mmadụ ọbụla na-akpa ike ọbụla belụsọ si n'aka Chineke. Ka ihe nke a pụta. Ezigbo afọ gị bụ Chukwu nọ nso, mana ịmaghị ihe dị nye gị aha dị otu ahụ. Ọ bụ maka na ị bụ nwa ọgbụgba ndụ n'ime Chineke. Hapụ ụzọ ọjọọ niile na-eso, chọọ iru Chineke tupu iwe Chineke adị ọkụ n'eri. Ọ gịnwa na ndị be unu niile gbaa okirikiri ka iwe Chineke ga-adakwasị anụ ha. Nwa m nwoke, kedu ka ị ga-esi chụpụ nna gị n'ụlọ nke ya? Ihe a bụ ụlọ m, ịbụ nke m. Nwa m nwoke, biko lata. Amadioha magbukwu elu, Amadioha mapụkwa ntị ịkpọ nwa nwoke. Agwara m gị enweghị mmadụ ọbụla na-akpa ike ọbụla ga-arụsoro si n'aka Chineke. Chegharịa ka agbanwee gị. Obinna, ọgịnịkwa ka ihe ọzọ afọ m na nke ntili mbọsị a ozubeghị ihe ifuru m ebe a abịa ma ịbọ ụbọ na mma emesị ya ife n'anya kịta Obinna
Obinna, can you make it? Obinna. Hey! I can't have fun. Hey, can I get it? Manamu. It's so mild. You're not sick, Taji. Oh, come on, no, where is it? Maybe I'm not. If you're can I get it? Hey! I need your knacker. Hey, get out, you again. You don't like it, hey, I get in and I get it. In a small mouth, eh? In a small, get out, not see it. Hey, you don't get it. You don't like it, again. What yeah? What off of my hand? You don't like it? Hey, no run. Takut. Hey, get in and I get there. Takut. I do 1 minute. Tawado, Abibia. Nata. Taju no taju afọ taju ike. Ina asụmakụ. Kita na ji. Ji nza ji. Ụtala ji. Kehi na menga, eh? Kehi na menga, jab dobe lawa na o. Kehi na menga. Chura zonu. Una kanol. Kamelu kunu waro umurium nabo. Mobo tu oke no otu nwa ya ogo. Nwa ya. Kanso no bia ho ma kanobi. Asimo no bia no ba mo. Ihu akanobi ka kwa mbo jebre no. Tapu. Tapu. Hey! Apa ini masih tapur. Hey! Obinna. Can I one on Obinna? Hey! Obinna.
ịmala ife imele ekene onwe na-ata ife ọ na-ata megharị ya nkịta ozugbo Dani adumemegharị mmemegharị achọrọ m ka ọ takwuo afịa nke bụ na ọfụ m ọ na-erubere m isi Obinna na-atụ m egwu ọ bụ na emegharị ekene ife anyị emele ya Obinna ịma ibu chife nga-eme gị ebe a kịta eziokwu ka nna gwa gị na ịma ibu chife mmemme ngwa meele ya ozugbo meele ya Ekene Afugu Obinna kebe fit when say anyị fi eme onwe onwe bụ iso ụzọ nkwụ na anyị Obinna ogene ka m mere Obinna ka ife emelu gị n'ụwa hai Obinna ona asị gị ona ị garapụ Nebukadneza Mpama ọgwụzọ asụ m abịa nsọ anyị mba ị nwere ike ị na-afịa ji ị nwere ike ebe na nweta gị ebe ahụ Obinna You want to be? No. No, we go no genuine mammy. You be like, Mom. Hey, in no. Obuna dibia one your mammy. Milizuki, Dizuki, Dika, 1 million. Salona! Onye unu na-achọ igbu siri ezigbo ike isi ebido na agba nta ya dibia ukwu ya na nwụrụ ka ya esi maka nwoke a nke bụ eziokwu bụ na nwoke a omelu mama okpo isi a na-ekwu na ome mama okpo isi ọ na-anarụkwu anya nị anyị ọzọ dị ka ibia ya nke ka njọ bụ na ebe ọ na-enye ọrụ obodo niile nsogbu ya ndị vaịna ya ọ na-ezi anyị nsogbu ọ bụrụ obere ibe kedu unu chọrọ ka m mee ya eze dibia anyị chọrọ ka ọ nwụọ unu chọrọ ka ọ nwụrụ ụdị eji merebe nke nwụrụ uhulu bụ unu avagharị jee buteli n'ebe nle na ogwu alụsị m kandụl eze dibia akwa ya bụ na kandụl agbajie n'isi anyị na-abụ nwoke anyị na-ekwu maka ya o siri ezigbo ike okwu ya na-ekwerekwa ukwu unu ya bịa naba mbọsị eke na-abịa abịa unu vatazie ka m kwadobe unu ọfụma tie unu ịchaka ke unu mmanwụ mee unu ude na agbọ ncha ụdị nwe ọ na uche na-agụ ya na ọ nwere onye ọ bụ nke unu eke kesie unu ike wụcha unu dọkịta unu kwenye ka unu vagharị akwanigo m ụbọchị eke dibia jale bụ nọọsụ Chisom nwa m kpọrọ gị oku. Nne, amakwa m na udo dị. Udo dị, nwa ife men. Ọ maka onye m nwaanyị Uchechi. Akpọrọ gị ka mma ma ọnwụ ife inwe ike imenwu ka nwaanyị emefu efukwa ụzọ ọzọ. Ịma na ị nwere onye amara pụrụ iche. Ama m ihe eme. Nne, eziokwu na nwere onye amara pụrụ iche. Mana achọrọ m ka ịghọta na ọ bụ naanị Chineke bụ onye na-agwọ ya.
mana ọ bụ na ọ dị ka m nwere gbagwoju m onwe m anya karịa ka m si ghọta sọsọ nke nya nwabụ Chineke si m mee ka m na-eme na mbụ o ji si m mee ya na nke unu ka m sikwa kịta eji ma ọ bụ na ị nọrọ n'ụlọ mbịa mee tụrụbọm nsị na ị ga-anọrịrị ebe a ngwa bịaba ebe ike anọ m na-eche ị na-eche kwa ọzọ kedu ebe ị na-eche ike na-eche ihe anyị na nwoke a na-akpọ okote nwere ike ime ihe nwere ike ime nwoke a na-akpọ okote Gozie nwanne m agwago m gị wepụ obi n'ihe gbasara ihe a ga-eme okote iruzogo na eze dibịa gwara anyị na ya ga-eji aka ya mee ihe niile gbasara okote ka m gwa gị ihe anyị ga-eme kịta bụ ka anyị kwado ka anyị ga-esi wee nwee aṅụrị mgbe anyị ga-anụ na okote anwụgo maka na dịka o si gwa m ọ gwara m na ihe gbasara okote a bụrụgo nke akụkọ akọchara akọcha kandụl agbajigo n'isi okote ike okwu kwụ ọtọ kasị ganụ ihe mekwanụ bụ na ihe m ji achọ gị bụ na ka m gwa gị na achọrọ m ịga ikwu nne m mama nnukwu m si m bịa na enwere ihe dị mkpa ọ chọrọ ka m na-akpa ịmago ndị nne nwaanyị a kabagolo nka ọ na-adị m ka ihe ọ na-akpọ m ọkụ ọsị m jeze n'ọnwa wee sị nna m agwa gị na m chọrọ ije ebe m na-eje na mgbede a kedu kwa nke ị na-emetụ m aka ilu ozogo na anyị na oke dibịa nwere agba anyị ka na echi ka anyị afịa elutekwe m mana ọ ka bụ ofu ihe ahụ ọ bụ na nje na mgbede echi nnata nwanne echi anyị ejezie nyara dị mmadụ kedu ife ya aka mkpa karịa iweghachite anya nne m nna m awel lekwa ya ka m gwa gị ma ife melụ na anabara nwoke ahụ okote n'iyi wụ maka na ọ naanị anya nne m ka ọ ka welụ maka ọ na o melụ nwaanyị a ọ bụrụ ogbe ọ na-anụkwa ife ana mmadụ n'iyi ị na mmadụ n'iyi gozie ọ pụrụ ya ị na-ekwu okote mee mama gị okpu isi ị ka na-achọ ka o tinye ndachi ntị na ekwughị okwu ọ bụrụ ihe anyị kwu ka anyị nụpụtagoro ofu biko ewe n'iwe hapụ ka m gozie ọ bụrụkwa mgbe okote mee ihe mburuzie ya ị na-achịkọ ọbụla mama m nwụgora bịa unu eto bịa n'ebe a ka ekwuli ya kịta ka ekwulie nene ọ bụ na unu n'ime unu ọ bụ na unu ekwuru unu egosi ọma ekwuli ya kịta mgbe unu eto unu na-awọrọ ngwere ọkwa efunanya bụ ihe ekwuri ọkwa ya efunanya bụ ihe ekwuri obi na dịka ọmụ akwụrụ mana esekpụ ikwere m na-abụ adị n'ala a na ya oge biko amakwana m ihe na-eme ọnụ ma mgbe ọbụla ọ na-eme pempempempempe ma ọ dị ekwe ezu ike mana a na ya oge kịta biko ịgbaghara m kịta mụ na gị na-abụ na o nwere ihe ga-eme ka nkwụ okwu n'obodo ọzọ nkwụ okwu ihe ọbụla atọ gị ime m biko Obinna biko gbalụ kenebe chu na ndụ ka nwanne nwoke zọ unu mana mbọsụ di ya ga-eme ọzọ eme m na-etu na awọrọ ngwere daalụ sọrọ anụ ọfịa daalụ chukwu debe gị daalụ ị nọdụkwa na ị na-ejide ọnụ gị aka jiri ya mgbe ị na-ekwu onye na-ekwu mụ nwe ịfụnanya ama m nwa wee na-arịọ ya biko wee na-amaghị ịfụnanya na obodo a
Nne mgbede ọma. Ka ime nne m. Nzube, ebe esi ka ịkpọ nna gị na mgbede a? Nne m chọrọ ịsakwa arụ mmiri ka anyị na-aga ka ọ dịsa arụ. Mmiri? Nne, kesị ife na-agalụ mmiri na-esogbu onwe gị ebe nzu ya gbatara gị mmiri n'ọnụ ụlọ saa arụ. Aga m ya aghọta otego ọgụba m. Na njekwa n'ụkwụsa mmiri a na-arụ zọọ ịkwa n'ụkwụ. Otego. Aghọtara m. Nzube, ngwanụ jeenụ nke ọma. Anyị afọ ịbata. Ọrụkwa ya nwayọ. Nne ngwanụ. Okute! Nwa kwasị ndị jiri nwayọ, asị ndị jiri nwayọ isi bụ welekene nwayọ. Ifugo imerụgo onwe gị arụ. Mama jiri ne nwayọ. Buka mapaka. Amefete. Hombre, me voy a dar mucho, creo que acá na yo. Ama mama vale dikoni, ora naza. Aboko. Aya kala ka de liwangulo. Abe kwala aka asi abia. Va be go no ebe ya me buka m. Atukan unu ifu na ele ku unu tukan kwanu fanke ba ele. Ora naza, ndị na tuzu na enu nzuku unu to kwanu kundu ele bikoni. Asna kala kan kata. Okita. Na wa India. Ikita mmiri India. Oke mmiri. Okita ekere kwa nge. Diko no okava. Asna babo nyamo lesi ya. Arobe na kuno bia kwa. Okita kuno nyam mmiri okita India. Na wa India kuno bia mmiri. Mbili na agwọ ya mbili na alụ ọgwụ nya ka nna achọ kunu bue mu diko no bo ọgwụ kunu bue mmiri ahụ ya ka nna yọrọ unu kunu bue mu mmiri mmiri eji ebelu ọgwụ ka nsị kunu bue mu mmiri na eke buenu mu n'oye buenu mu n'abọ mmiri ka nna achọ oke ite nnukwu mmiri na alụ ọgwụ mmiri na alụ ọgwụ mmiri na alụ ọgwụ akpaza oke mmiri saa aka gị na-abụ ibe bụ mmiri pụrụ iche si n'oke orimiri wee bịa mmiri eru unu lusie unu amago na mmiri na-alụ ọgwụ mmiri na-emebu ọgwụ unu bulu mmiri nwe unu lusie n'igbe okote unu na-abụ na asị taa bulu mmiri luo na nke okote tasi gana ni okilikiri igbe okote niile ma mbụ na-agbalị mbụ unu agba mbọ ma na o nwere onweke maọbụ nwaanyị bụrụ unu ogu na-agbasigesi mmiri n'igbe okote ị na-arụkwu ibe na-ekwu mana o nwere mana adị ya na-ekwu ị na-ege ege nwata kpa nkụ ka nke ibi ya asị na ọkpara na aja ọhịa saa aka gị mbọ abụọ ịtọ ịnọ saa aka gị na-abụ ibe ya adịghị n'ọnụ ịyakpụ ya n'ọnụ unu wee vesigesie mmiri n'ibe okote na asị taa egwukwe n'ohu nke ya adịkwu gị n'ọnụ okote nwe ege mmiri nwe oru onye ya bụ na mmiri nwe ya alụ ọgwụ okote mgbe anyị mbọ na ọ nwere ya bụ n'unu ka unu na-eme ebe ndị ngwala unu weezie ni ka unu nyeri onye ka unu na n'ọsị mmadụ abụkwa n'unu
ekwekwere ni ka mmadụ hụ uru. Chineke, ana m ekene gị onye ezi omume. Ana m aja gị ma ọbụla dị mkpu ya nke ikpughere m na mgbawa dị otu a. Chineke nara ekele n'ebe ọ dị ukwuu. Nsọpụrụ dịrị afa gị, aka bụrụ aka gị n'aha Jizọs. N'eluigwe n'ụwa n'okpuru ụwa, Chineke m ahụbeghị m onye dịka gị, onye yiri gị. N'eluigwe n'ụwa n'okpuru ụwa, Chineke m ahụbeghị m onye dịka gị, onye dịka gị.
nke bụ nnukwu nsogbu ụgwọ na mmiri na-agụ. Ọ na-adị ka mmeji chọrọ nọrọ anyị nke bụ eziokwu mmiri na-agụkwana m. Ichefugo ihe eze mmụọ gwara anyị na o nwere onye ọbụla dị ndụ na obodo anyị agafụ anyị ganye na anyị ewere mmiri aga wụsa n'ọnụ ụzọ be okoto ka okoto gafee ọ bụ na mmiri gụkarịa gị onye ọma mmiri ṅụọ ya maka na mmiri na-agụ gị. Mana nke bụ isi ọṅụ m bụ na echi anyị na-ejebe nwoke arụ ọnya ka anyị bulu ozi ya awụsara mmiri a n'anyasị ya ọnwụ kandụl agbaji n'isi nya ọkwa aṅụrị mma na-enwezi bụ na okote anwụgo mgbe maka ya gbaghara anwụ niile a na-ata m ebe a n'abalị a gosigodo mmiri a ka mfe ọzọ kandụl Nzube! Nzube! Nne m! Ka ihe na-eme? Ana m esi nri abalị. Nri abalị, Gozie nwanne gị nwoke ọ batago? Gozikwa. Afụbekwa Ngozi o. Chineke. Gozie pụrụ ebe a kemgbe ụtụtụ. Ọ ka abatara. Ọ ka jụrụ ese nne ife. Wee nọgide luo kịta. Chineke. Ya bụkwana na onwe n'ife mee nwa biko nụ. Mụkwa ka o si abịa m n'arụ. Mụkwanụ ka o si abịa m n'arụ ka onwe ife mee nụ. Nne m, asịgo gị hapụ Gozie. Echegbuzina onwe gị maka Gozie. Ka ndị metọpụ ihe na-egbu. Gozie ya egbu nkwa m. Mgbede ọma, ọ Chisom. Nne m, ifugonu m. Adịkwa m ka ndị. O nwere ife m chọrọ ịjụ gị. Ị nwere olileanya na Chineke ya agwụ gị? Enwere m olileanya nụ. Ya na ị kwere kwesị ike na Chineke eme gị efu ụzọ ọzọ. Gịnịzi ka m na-ejezi sinsi? Enwere m olileanya ekwenye n'ebe Chineke nọ n'ife niile kwa omume. Ọ bụ n'aha Jizọs. Chineke ana m ekele gị ọbụla dị ntụziaka nke ị nyere m. Nna m wee na-arịọkwasị gị ka m tụsara mkpa akwụkwọ a n'anya Chineke ka ọ were anya afụkwa ụzọ ọzọ ka ekele nne bụrụ aha gị n'aha Jizọs. Amen. Amen. God. Wow. Come on, back on. Yeah, leave for a camera. Wow. Nwago Igbo ezigbote mmadụ, ọ Chukwu ya agọzi gị. Chisom. Ana m afụ. Chisom. Uwe nweta. O nwere akara ọcha na ya. Nwekwa anụnụ.
agbazina. Ọchang ni ọcham na ọ dị n'obi kwuo m n'ọnụ. Kedu onye na-anwa m? Ọ gịnị ka ị ga-eji anwa m ụdị ọnwụnwa? Ngwa zanụ m onye nwara m ihe a? Onye na-anwa m ihe a? Zanụ m. Hoi! Uruhu ose ọkpa nneke ya, uruhu ose ọkpa nneke ya. Ọbara tule uruhu ose. Kedu maka ọhụ ofu ijite ogbe osetre ọhatụrụkpasịkwa nna na gwa achọkwa m ka ebe mmadụ ebubo ọjọọ mmadụ emere sị na mmụọ si ama masịghị ya ukwe nke bụ ezie ya gbaa n'ihu afọ a ọkpa nneke ya efune ya ọkpa nneke ya uruhu ose m ụmụnatọ m nke a bụrụ Chisom bụrụ Obinna bụrụ Ndụka onye na-akpa nneke ya n'ime ụnụ onye kpara nneke ya n'ime ụnụ esi aṅa mee ya werekwa ọha ofu na ijite ogbe ka a na-ekwu maka ya maka ọha tụrụkpa ruruo ose anụnwa ọkpụ ya dị ya nekwaghị azụ mmụọ na-atụ onwe ya n'ụgbọ gị bụ onye gbara nneke ya nụ mmadụ na-aba nwoke nke nwa nwaanyị Chisom emere nke gịnị Chisom kedu ihe mere ya Chisom emere nke gịnị iji wee mee ka Uchechi wee fụcha ụzọ ọzọ isi nkụrụ Uchechi bụ ka m wee nwee ike nweta Florence abịagwụkwanụ be m bịa yọọ m Chisom ọ bụ gị nwaka anya n'anya n'ụlọ a gị nwaka anya n'anya n'ezinụlọ a Chisom mbanụ Chisom mba Chibute ozu okote bupute na ozu okote ebe ka ọ nọ ọ na bebi bupute ozu nna gị bụ okote achọ igbuli ya ozu nna ị anyị si gị gosi ebe ozu nna gị dị ka ibuli ebe anyị chọrọ ije ka ndụ ya gbacha nwa n'isi nke ndị o arapụ okote Obinna nke fa bịa bara na asị na fa na-achọ iburu ozu ozumu mmadụ Inogede. From on in Nogede. Hey! Who knows Baba? Come in Nogede. In Nogede. Good boy. Na, ngoja kai. Bia biko. Kiro mo kiba. Ụmụ ife nnu si ka nneọma nwere eziokwu kere nke ya na mmanzube ji n'anya ya abụọ hụ ụzọ ọzọ. Nne m ọ bụla ọsọsọ na anụ m na ntị na eji m anya m na-abọ wee fụ mụnwa ga-aga ka m gaa were anya m hụ n'onwe m. Dorisi Radio Biafra
nne sokwa gị jee biko. Ya. Mama? Ma foi uso. Ama fosse uso. Hai. Não tô nesse. Chisom me man fosse. Hai. Ma. Que akan seja. Ine zuzu. Hai. Ihe m na-ajụ gị bụ ke nke ịdị n'ụdị a kemgbe m bụrụ nne dibịa. Ma mgbe mara dị aka mgbe ihe iji efu ụzọ ma iji efu ụzọ n'ibere na nna akwara ihe m ga-enwe okote mma iji efu ụzọ ka m dụrụ agbajie n'isi m iji efu ụzọ Anwụ nke a na-afụ ụkwụ na onye nke ọkpa nkụ ezigbo mmadụ anyị nwe ajọ mmadụ. Nne biko ka ngwa unu nke na-eme biko unu na anụkwa nke na-eme n'obodo kịta. Gwa anyị onye nta akụkọ Biafra. Nne m Chisom emee na nke o ji bụrụ Chisom. Ihe aha ji mara Chisom o mee na ya ọzọ. Ụna amana Chisom emee na mama Nzube were anya na-aba n'ahụ ụzọ. Ya bụ na chịkọ kịta bụ na mma Nzube na-afụ ụzọ. Nke na-eme ka m na-agwa gị kịta. Nje kịta ya afụ m. Ọfụma adị ajụ ajụ. Ka ị gwara gị ihe na-agụ ịkọgbu onwe gị. Ịfụnanya ruwekwa na go. Onye kọrọ gị ihe na-akọ kịta? Ị ma na ama m na enwere ihe na-eme n'obodo nọ na-abụ nwa ma anya. Ihe a na-achọ igwu unu kịta abụrụkwa sọsọ Ifunanya, obodo niile anụgo ya. Onwere nke anyị na-ama ịma na ndị ezigbo mmadụ anyị nwere efe anyị nwere ụdịrị efe anyị na-eji n'obodo achọ chekwa. Nke a kịta ọwụ mkparị ka ọ bụ otuto? Mkparị chekwa jijikwa ebe ahụ. Nke a bụrụ ụkwụ izizi n'ikpeazụ unu ga-eme ụdị mkparị anụnwa. Ifunanya fụkwuo asị na Ifunanya ekwuo, Ifunanya fụ okwu ha asị na Ifunanya fụrụ ikwu ha. Iwe na-ewe gị ka ihe m ji manwa iwe ozugozia mana Ifunanya chọ ego dị ka njọ gị ihe na-akụkwa gbasara Chisom na mma Nzube o nwekwa ka ọ dị mana m ma nkwetekwa ihe ị na-ekwu ruo mgbe m jiri anya m na ibu ọfịa ọ dị nnọọ ka ịma ekwekwu mma eji anya ọnwa ihe nsị ya gaa na mmiri etochikwebe mma Nzube ụnụ tụnyewere anya ụnụ na-abụja pụ mana ife na-achịkwa mkparị ụnụ kparị m taa ya bụrụ izizi bụrụ ikpeazụ mgbe ozugozie n'ụgbọghara aha m ụnụ ụmụ ọ bụ onye na-abịa akọ ọrụ ụnụ ozugozie n'ụgbọghara ị na-akpazi nkọ ụnụ chere mbiko ịmalụ ebe ego ndị wolu nye m maka na nke bụ eziokwu bụ na ibe njime ka ebe babụ n'afọ na ịbụ onye ahụ abụ ebe a imimarịsa mmiri wolu mmiri na-enwere isi nye m bepụta ya n'ebe isi da ama m ya bepụta n'ebe isi debe ya wele nye m nekwa anya eziokwu dị m n'ọdụ m na-agwa gị bụ na okote ka dị ndụ ya bụ na ị ga-ewelu ego m nye m kpachara anya gị ọ gara mụ gịnagwa ka ndụ ya gbajiwa n'isi sọsọ n'isi gị aka m adọrọkwe welu ego m nye m tutu osebe okwu kere ebe ọ debere ego gị ka ịchọ nye gị ọra gị atazi na abụ ma ego gị ka ị weli gịnị negoro onye nke mana bụ ọma gụrụ isi na ọmụma agụla awakwana anwa
Ọmọge mam, asịgị mam, onye magi ka ya amagwa. Na-enye ma ụla, ma ụla. Ọ ga ọkama mefa. Ọ nwefa wụta. Mmụọsụ ka akwụkwọ kpu n'ebe ọzọ mana nwere ezulu n'ezi nwere oji nwe sujisi n'ọkpa onye gbuo onwe sị na mmadụ gburu Kenebe ni ya. Kenebe ni ya. Bonyebe ni ya kene. Bonyebe ni ya kene. Dekwa no mo Chineke nenu numu. Nenu numu. Chisom deme. Daluri enne. Mukwa n'ime kwago ka ọnụ ọchị nwanyị n'iru ọzọ. Nne m deme Chukwu gozie gị. Ọ bụrụ sọsọ na o mee ka ọnụ ọchị nwanyị n'iru. Ka ọ nọkwachite m na ndụ ọzọ. Nne, ife onye isi meli ebe na ama aghọta. Ịma aghọta, unu ncha ma aghọta ebe esi ala eta. Chukwu ekene. Achọrọ m kwunu maka na ife ọbụla melụnụ n'oto nke Chineke. O nwere onye mbụ. Abụ m naanị akara ngwọ Chineke ji alụ ọrụ. So Chineke bụ onye nwe ọgọmọya. Ekene ọbụla unu ya ekene Chukwu ebunye ngụ okpe ekene Chukwu ebunye ngụ okpe ekene asị m ka m bịanụ ka m mụrụ n'ọba ezie mana afọ na nna ezianụ na Uchechi jizi mkpụrụ anya ya na-aba afọ ụzọ Chisom gị bụzi dike ndikere gị nwekwa aka ọha na eze na-awụzighị otuto na-awụrịghị ugwu maka na ị na-ete nna gị faka itere m faka na-emebisi m ọrụ na-arụ ọrụ na-emegide m. Nna m okene gị ọ nwere onye na-emegide gị kama na ọ gị na-emegide onwe gị. Nna m ka njikere gị ajụjụ kedu obiọma kedu elele ị na-enweta imegide mmadụ ibe gị? Nna m ofu mkpụrụ ọgwụ m nwere ịgwa gị bụ na ọ karịrị gị mma na ichegharị ma chigharịa maka udo Chineke maka obele oge nna m iwechukwu ya dị ọkụ n'ebe ị nọ. Ya Chisom mmee mwazi ama anata mkparị ọbụla n'aka gị ma anatazi mkparị ọzọ n'aka gị sam jee ka ịnata kwe ya anata n'ụlọ ahụ ijecha ịnata ya kwudo m ọkwa mgbe ị natara a sị gị jee ka ịbata na ọ bụrụ na ịbata na ya kwudo m n'ụlọ ahụ ka ị mụrụ ihe eji akpọ m okoto oburu biko jee weta ize ka azapụ ụkwụ arụ nwoke a okoto ajọ mmadụ weta ize ka azapụ ụkwụ ya aba anụnwa. Ndị na-emere m ihe taa na ọjị ndị na-emere ihe taa na ọjị ndị egburegbu taa na ọjị ndị ekereke taa na ọjị ọgụ abụọ ọgụ unu niile onwe onye ya nọ n'ụlọ ndị ọzọ ejebe ọgụ jebenụ na ihe dị ka ada nwaanyị mmụ Chisom na-amasị m aka n'ihu n'obodo a ngwọta mgbe mkpịsị ohobu egwu a na-atụ ya nwaanyị na-ewu ewu anyị mmamịrị bụ nwa m ka ọ ya bụ ọgụrụta mgba mkpịsị ohobu ma ị na-aṅụọ ụnụ hapịa nekwa ọfọ nekwa ohi ha nye ọnụ enye m onwe m enyekwa m ụnụ enyekwa m onwe m ya bụ na anyị nọ n'ọgba ndụ na ọ bụrụ na ụlọ egbughị ya na amarazie na mma eburu m niile bufuo ụlọ ebufuo ozi otu mkpụrụ ihe ya togo n'ihu ezina ka m mara ka ahụ nwa bụ Chisom nwa m mụrụ amụ ji esi bịa na-ama m aka n'ihu werezie nne m ihe eji egwuri egwu ihe eji akpọrọ ego ihe eji akparị amụ n'obodo a na nga emere ka Chisom ji ejime ntụ achọrọ m ka unu pụọ jee gbuo ya gbuo unu Chisom
unu agwa ya n'ime ana mmụ uwe ọzọ ya nya mụrụ na mmadụ dị ka okoto bụrụ na mmadụ aja eme ihe agba ya nkịtị gafere ya ka m ji ekwu ngwa jebenu pụbanụ chụbanụ ya jebenu jenu jidenu ya gbuo igbukwa zuru ozu m ha dị iche ozu ya Achojumanya. Achojumanya. Bịa nwoke ikpu okpu inwechi ihe niile ọ bụzi okpu ka ihe gotawo ngwa jide okpu m ịma na enwe m obi ọma na ya kpuru ịfara ịgbara mgba eziokwu ọ mara mma ụfọdụ akpụkpụ ka nye tụba akpụkpụ na abụ ndị nwe otu nke ihe ga na-emego ọ bụ akwụkwọ ị ga-agbazi ibu ngwa ihe nwere olu were aka ngwa apụọ m iche m na-eje ị na-eso m kedu chisom chisom ya weta ika na-ata mma ngwa ka anyị fọrọ ya anyị akwụ n'ahịrị na-aga ị na-eso m chisom gị nwa bata azụ ngwa ije ya hapụ m ofu ọkpa 1 naira ofu ego 1 naira ofu ego ofu ọkpa ọ dị ego nene otu ego na-asa ofu ego chisom ngwa gbanye n'azụ kwụọ n'ahịrị otu ọkpa babụ si ego ise
okote bi wa. Chinekene, ya bụla mụ ka na-ahụ izi ara. Ihe bụ ihe na-emeche nne m, ọ gbagwoju gị anya? Ọ gbagwoju gị nwa anya? Maka na mụ abụ ife anya nwa ọkụ ya si ọ gbagwoju m anya chaa. Ọ ihe o mekọta anụnụ ka ọ na-agwọ ọ nara ụgwọ ọrịa kịta. Ọ bụ ọkọ flat ewu okotego n'onwe. Ị na-atọ m ike. Biko, apụọ ọgbakọ m ebe a. Nna nke a dịkwa mma nkiri o.